gị bụ Kenneth na nwanne anyị nwee ike ịnọ n'ili nke azụ ike na ndokwa ka ọ nọrọ na ya ruo mgbe ị ga-etolitekwa ya nye ya ihe ka onwe gị bụ mbilite n'ọnwụ na ndụ mee ka o were oku nke ịhụ gị ihe gị na-ebebe n'eluigwe wee dị ndụ na-achị ebe ugbu a anyị ga-abịa ya nwanne anyị Kenneth n'ala ka ọ laghachi n'ebe o si pụta. Anyị na-eme nke a n'ihi na ọ masịrị Chineke nna ji ike niile isi na ndụ nke a kpọrọ nwanne anyị. Kristi bụ onye mbụ si n'ọnwụ bilie, ọ bụkwa ya bụ onye ga-eme ka ahụ anyị dara ada gbanwee wee nye eso nke ya bụ ihe. N'ihi nke anyị na-etinye ahụ nwanne anyị bụ Kenneth n'aka Chineke ka ọ nọrọ ya n'udo nke ya, mekwa ka ọ hụ ya ka Let us pray for our brother Kenneth. Let us pray to Jesus Christ who said, "I am the resurrection and the life. Anyone who believes in me will live even if he dies, and he who believes in me will never die." Lord, hear our prayer. Lord, you wept at the death of Lazarus, your friend. Comfort us in sorrow. We ask this in faith. Lord, hear our prayers. You raised the dead to life. Give our brother Kenneth eternal life. We ask this in faith. Lord, hear our prayers. You promised paradise to the thief who repented. Bring our brother Kenneth to the joys of heaven. We ask this in faith. Lord, hear our prayers. Our brother Kenneth was washed in baptism and anointed with oil of salvation. Give him fellowship with all your saints. We ask this in faith. Lord, hear our prayers. Our brother Kenneth was nourished with the Holy Eucharist of the body and blood. Give a place in the great banquet in heaven. We ask this in faith. Lord, hear our prayers. Comfort us in our sorrow at the death of our brother Kenneth. May faith be our consolation. May eternal life our hope. We ask this in faith. Lord, hear our prayers. Let us pray. Show your mercy, Lord, our departed brother Kenneth, since he strove to do your will. Let him not be punished for wrongdoing, as he was united in true faith with all your people. Let him now, by a loving goodness, be united with the angelic throne, through Christ our Lord. Amen. And let the special light shine upon him. May he rest in peace. Amen. O Chukwuka, ebe anyị na-akpa aka arịọ maka ọnwa odibo gị na nwanne anyị bụ Kenneth, ka anyị cheta mgbe niile n'ụbọchị ọnwa anyị na-abịa nso. Nye anyị masị iji kwado maka ụbọchị ikpeazụ ahụ site n'ibi ndụ dị mma mgbe niile, ka ọnwụ mberede na ọnwa akwado hapụ ikwudo anyị, kama ka anyị na-eche nche mgbe niile ka ọ ga-abụ mgbe ọbụla ị kpọrọ anyị ka anyị nwee ike iso anyị na ndụ edebe site na Kristi onye nwe anyị. Maria nne nke Chukwu, nne dịkasị obi ebere, nwee nkasi obi ndị na-eru uju, anyị n'aka nwa ya mkpụrụ obi nwa odibo gị na nwanne anyị bụ Kenneth, onye hapụrụ ụwa ka oge n'ofe ekpere dị ka nne nwee ike ịlụ ọsọ ọsọ n'ụlọ obibi ọ na-akpọ ya n'eluigwe, dịrị na ya ebe. Ka mkpụrụ obi nwanne anyị Kenneth na mkpụrụ obi na-ekwelụ nke ala gaa ka ha zuru ike na ndokwa. Nkịta ọsọ mmadụ ole na ole ndị ezinụlọ anyị ga-agabazi ebe a ga-adọnye anyị gosi ebe ahụ anyị agọzi onyeisi ahụ ya. Udo dịrị unu. akachago ụka a na-achọzi ije donye
ozu Mr. Kenneth Chukwuka Uzochukwu nini ka wee si aje nke ọma. Anyị nwere asị ka ị na-esonyere anyị na Amokwe TV ya bara gị ebe ọ bụ na ị nọ ka na-esonyekwara anyị na-ewetara anyị ozi for His Royal Highness Igwe Engineer Michael Zigwe on the church service too. So I see no Igwe or Igwendo one autonomous on our life. Yes. I want you go for every evil. Like more than Uzochukwu.